Taa bụ Oye. Oye bụọ afọ, afọ bụọ nkwọ. Mụ onwe m bụ Enyinnaya Chukwudị Ibeka, nwa amụ n'Eziala. Anyị ma na ọtụtụ ndị Igbo amarọ ihe a na-akpọ ihe a. Ihe a na-akpọ ihe a bụ ọmụ eji amụ mma n'ala Igbo. Before oyibo bịa ala Igbo, bịa Afrịka, ihe anyị anyị ji amụ mma. Any family compound ọbụla ị fụrụ ihe a eji amụ mma bụ ihe na-egosi na the family bụ warrior, na ndị siri ike, ndị nwere ụba ala, ndị nwere ụba ugbo, ndị siri ike. Na-asịkwa nka ma omenala ga-ala, chọọchị ana, ihe a bịa bụ ịkụziri ndị mmadụ omenala Igbo. Anyị jiri ihe a mụcha mma, anyị jiri ya baa ime ọhịa. Anyị na-asị ụmụ Igbo, ebe ọbụla unu fụrụ ọmụ a, a na-akwanyere ya ihe anyị anyị ga-amụ mma odilezi. Mụ abụkwa na nwa afọ amụrụ Eziala Ụwaga. Na-asị Eziala Ụwaga dị n'ala Ụmụaka, Ihiala, Ibere, Ikwuano, Abia Steeti. Ị bịa n'obodo a, ịma mfụwu ihe a, sọsọ ebe a ka ihe a dị, na-egosi unu na ihe a bụ Eziala, ezi siri ike. Otu a ka anyị si eme ya. Anyị mụchaa ihe a oge nke our forefathers, agawa ugbo, gawa hunting, mewe ihe ike niile dị iche iche. Ya ka m na-asị ka m kụziere mba ụwa omenala be nna anyị. Ya ka anyị ji sị kama omenala ga-ana, chọọchị mee gịnị wee na. Anyị na-asị ndị Igbo, e were eke, nwe orie, nwe afọ, nwee nkwọ. Taa bụ Oye. Oye ga-adịrị onye ọbụla mma, afọ dị mma, nkwọ na eke dị mma, ndị mbụ na ndị egede. Ihe ndị a ka anyị na-akpọzi n'ụbọchị nke taa. Ọ dịrị onye ukwu na mma, dịrị onye nta mma, dịrị nwoke, dịrị nwaanyị mma. Anyị chekwere na mmadụ ibe anyị echiche. Taa bụ Oye, chere anyị, anyị chekwere na mmadụ echiche ọma, mma ahụ soro anyị. Ihe ndị a ka anyị na-awakpu na-ekwu ụbọchị nke taa. Ise, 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 ise.